Nkwado nakwa ndị enyi onye ji aha otu Labour Party wee zọkwa onye isi ala na nhọpụta emere na nso nso a bụ aka chịbụrụ steeti n'oge gara aga Gọvanọ Peter Obi achịkọbago ofufe nrụ ndị ụka niile sonyere na ya iji wee chọọ ịgbata ọsọ enyemaka Chineke gbasara ihe a tụrụ anya na mkpebi dị n'ihu ụlọ ikpe otu tribunal na-ekpe ikpe maka nhọpụta onye isi ala ebe ọ nọ wee na-ekwu na ya na-agba ajụjụ gbasatara mpụtara ya bụ nhọpụta. Nyabụ ọgbakọ ekpere bụ nke ndị bịara gụnyere ndị otu Labour Party, ndị enyi nakwa ndị na-echere onye bụbu Gọvanọ Obi echiche bụ ndị sitere na Anaọcha, Njikọ Ọka nakwa Donukọfịa Federal Constituency ma bụrụ nke achịkọbara site n'aka onye ahụ pụtara maka ịnọchite anya ọgbọnta nkwado ahụ bụ Honorable George Ozodinobi na n'Imo dị na kansụl ime obodo Njikọ Ọka. Onye akụkọ anyị bụ Ngozi Obileri sonyere ha na ya bụ ọgbakọ ekpere ma kọọ na okwu mmalite bụ nke ekwupụtara site n'aka Venerable Chamberlain Ọfọnakara nke Agụlụ Achidekenri. N'okwuchukwu ya na ya bụ ọgbakọ ekpere ka Reverend Father Venachus Ogbuagụ onye nke si St. Mary's Catholic Church Ifitedunu kọwara na ọ bụ ihe jọgburu onwe ya na ndị na-azọ ndọrọndọrọ ọchịchị n'obodo Naijiria bụ ndị na-achọ sọsọ ihe nke onwe ha dịka ọ na-akagbu enweghị ezigbo ọnọdụ nchekwa, igbu mmadụ, ịtọrọ ndị mmadụ na ọtụtụ ihe ndị ọzọ jọgara njọ a na-eme n'obodo Naijiria. Reverend Father Ogbuagụ rịọziri Chineke ka o metụ ndị ọkaikpe ahụ aka n'obi ka ha nwee ike kpee ikpe nkwụmọtọ na ya bụ okwu kama ịgbagọ ya agbagọ. Oge ya na-ekpezi ekpere ka onye ụkọchukwu ụka Anglican bụ Reverend Canon Emmanuel Ubekwena kpere ekpere ka Chineke wepụ ịkwafu ọbara ma ọ bụ atụmatụ ọjọọ ọbụla ndị omekome ga-atụ iji wee hụ na emebiri ikpe ya bụ ikpe ka ọ gaa na ntụziaka nke Chineke ma kọwapụta na oge eruola oge ndị bi n'obodo Naijiria ga-esi n'aka ajọ mmụọ wee pụta, ebe Reverend Michael Ofaro bụ onye isi Jehovah Holy Sabbath Mission nke n'Imo na ekpere nke ejikọrọ aka ọnụ wee kpere maka ngọzi n'isi onye chịkọbara ya bụ ọnọdụ ekpere bụ Honorable Ozodinobi na Maazị Peter Obi onye nke a na-arịọ Chineke ka o metụ ndị ọkaikpe ga-ekpe ikpe aka n'obi ka ha nwee ike inyeghachi ya ihe o nwetara oge emere nhọpụta nke onye isi ala ka ọnwa Febụwarị dị na mkpụrụ ụbọchị 25. Onye jibu ọkwa dịka Attorney General na Kọmishọna nke hụrụ maka ikpe na Anambra bụ Barrister Peter Afubasan onye sonyere na ya bụ ọgbakọ ekpere kọwara na ya bụ atụmatụ bụ nnọọ ihe magburu onwe ya dịka ọ kọwara na ọ bụ naanị Chineke bụ onye nwere ike ikpe ikpe nkwụmọtọ n'okwu ahụ ma kọwaa na ọdịnihu Naijiria bụ nnọọ nke na-elegara anya na ọ bụ n'otu esi kpeta ya bụ ikpe ga-akọwa ya. Onye haziziri ya bụ ọgbakọ ekpere bụ Honorable Ozodinobi toro ndị niile gbakọwara ikpe ya bụ ekpere ma dụkwa ha ka onye ọbụla jisi ike na ekpere ka Chineke mee ihe nrịba ama ma gosipụta olileanya na ya mara na Chineke ga-eme ka ikpe ahụ gara onye chịburu ọchịchị na Anambra steeti bụ Gọvanọ Peter Obi bụ onye nke a na-elegara anya na ọ bụ ya ga-eturu ugo. Site na n'Imo, abụ m Ngozi Obileri.